Oh, ENUGU State National National Cake men up in the ground with this down. If I come back, boom, boom, yes, so my little child. The by Nega into Okumma, Oftetana Madam, or the Ma, or the no Macanjuation, or the no Mabo. Now I know why Bo Neje Kurupu, Neje Abamonkubo, Neje wedding. No, what than a dowaji Naka, or the call Jabba your whole. In my last in Yoruba, na Koji, Awusa, na ta mani Igbo. Ji omome omenala oji bụ oji eji eme omenala bụrụ oji Igbo ụfọdụ na-eme ibute wee bụrụ na ụfọdụ na-ejidiri gworo agụ ọhụ maka anụ na ụhọmụ na-eji gworo agụ ọhụ mana ụfọdụ na-eji gworo agụ ọhụ ọ na-ero kweji anyị meworo gworo gbọmọ ndị mmadụ ga n'okwu gworo ọjị maka ịnakwa ya n'ihuru gworo ihe ọ na-agbara na-abụrụ ha ịbọ gworo a na-agba ha ịtọ gworo a na-agba ha ịnọ and ịbịakwa na ọjị ihe ịma na ọjị dị ụzọ itowe ohu na-eko oji ugo a na-awaruwa eze wee ọjị Igbo bụrụ na ọjị Igbo ọhụrụ ahụ a na-eyuzu gworo a na-eyuzu ho mana ụfọdụ ndị ka mmanụ na-eji gworo aga ọhọ wuche ọ bụghị ihe kwesịrị ekwesị ọjị bara agbagide uru mmadụ bịakwa na be gị ihe izizi ije ka echere n'ihe bụ ọjị na-ekwu okwu a sịrị na o jee o bụ omenala jee jikọtara anyị Igbo omenala jikọtara Igbo ọ ya bụ ọjị bụrụ ọjị Igbo ọjị bụ ihe eji ekpe agụ ọhọ ihe eji agụ ọhọ ịnịkwa ekpe ma ndị ụkara na-eyuzu ya bụ ọjị bụ ịnịkwa ejedere n'ihe ọnụma ịgụ ọhọ maọbụ ị na obe chọọ ikpe ekpere ụtụtụ ọjị bụ ihe izizi iji ka eweli ọtọ ya bụ mkpụ ọjị iji ka eweli ọtọ were gụọ ọhụ ya eji ọjị agụ ọhọ eji ọjị ihe eji ọdụ ka ndị bụ mkpụrụ okwu kwutechara na ọjị ihe eji ọjị eme dị ghọrọ kọtọkọ eji ọjị were ejide okwu nwanyị mmadụ bịakwa na be gị ma iwe onye ọbịa ya ọha echigheri ọjị mkpụrụ ọjị ma na onye ọha anabataghị tinye nawa mmadụ asịghị ya butere ya aghara ma ọ bụ sịghị ma ọ na aghasị ewere ọjị mana onye ọha enweghị ego ji egote ọjị bala agbagide uru eji eji okwu nwanyị ọjị eji ọdụ ka erubishi kwuo eji agụ ana eji agụ ihu akpa ekpere eji enyeta ihe niile ihe eji oji eme dị agbagidi n'ọya bụ ihe wee kerekere Uchenna ịwụka ahụ na ọ bụ ha sọsọ ihe woghara bụ ya na-adaji na-adaji onye dandayonu ịwọha dịka yalo jikwu yalo anyị enweghị ihe dịka oje anyị na ana Igbo ihe anyị were bụ ọjị ya na-asụ oyibo eyi mana eyi ekere ngị na ịgbachidere m onu ma ọ bụ ọsọ ya wụrụ anwụ mana dịka ndị mmụta ndị nke m mana amadị m na omenala jikọtere Igbo nọ ya bụ ihe ọhụụ ọ bụ eziokwu na ọdọ ka erubiji ya tụpịa ọnụ na o bụ asụsụ Igbo na ọjị na-abụghị oji anya okwu ya rụ nwanne m chi na igboro ihe na taa ihe ọzọ ọjị na-aba bụ na onye jere bee ma ha wadị n'ego ọjị dịka nwanne m nwoke ji ekwu na ọ nabatadodo ga-eji ọjị n'ọbịa na-ejekọ jee egote alụ n'ihi na egote alụ mmadụ n'ihe ọjị bụ eji ekwu okwu mbụ ndị ụka na-eme baza na-eme ihe abụla ihe n'ụka na ọbụwa sịkwa okpome ekpere ewuru ọjị wee okpome ekpere ọjị bụ ọba ewete fada wee okpome ekpere nọ ọjị gafere ma omenala ma ụka onwe ihe ọ na-asọ asọ
ma ha fi na ọjị na ọ bụ na ọjị ukwu mangoro ka na ọjị orome ka na ọjị akọba ka na ọjị n'ọnụ nwere nsọ ndị Igbo na-eme and ka ọjị ji nwee nsọ bụ na mgbe njikọ m na njom nọ na onye ahụ metakịtara uwe ọjị na ọ bụ onye ka ebe ọ dị na ọwa ọjị ma onye ahụ ga-eji ọjị aga ọhọ kama ọ ga-abụ na mgbe njom nọ tọbụrụ nwatakịrị onye ike na ụgbọ mewe ochie ya n'aka ogomọhọ na ọjị dị nsọ mgbe gboo mkpụrụ osisi Chukwu gọziri agọzi bụ anyị mara bụ ọjị mgbe gboo n'ime aja ọjị ọ bụghị mkpụrụ ọjị ga-eji ịnọma ikpụrụ ọjị waanyị n'ala ma nwere ihe imere ma ndị be anyị Igbo Nsụka na-abụ anyị gaa ọrụ họ gọgbọghọ waanyị ọjị ma ekwe eshifu isi na ndị agụ nọ ha anamara họ na-ekweteme na ndị mmụọ anụmamokwu anyị ma ha anụmam ihe ha na-ekwu ọjị bụ ezigbote ihe n'ala Igbo ịma ebe okpongo okwu na okwu na-abịa ọbịa ha ka ji na anyị ịma na ọjị ejikwa ọjị agba ndị eji ọjị were agba ndị ha bọchị gịnị mmadụ mendekwere ihe o were une m kpo ojewe oge na mmadụ zọka anị ya mana ama onye ọhụ ma naanị ya nọ na onye ọhụ karịla onye ọhụ wee gburie otokoro wee were ọjị were ụtọ ha n'ime wee si onye ọhụ na ọnụọgụ ana ma gị were aka ọnụ kpụta ọjị mmadụ n'ala maka ọjị na-eji agba ndị andị ịma na ọjị na akụkọ maka ọjị anyị ji ka ekwube ha maka ọjị Igbo wechiri udu ka ọ dara agba na-enwe nke gbara ịtọ na-enwe ọhụ gbara ịnọ na-enwe ọhụ gbara ise na-enwe ma ọjị ije ọhụ gbara 7 mana ike egbukwechiri ọkụkọ ọhụ gbara 7 a na-eme omena egbukwechiri ọkụkọ ọhụ gbara ise na abụ ọjị ije a na-enwe ọjị ikenga bụ ọjị ịtọ ebe a na-eke ikenga ọjị gbara ịtọ bụ ikenga and ochitenu m nwanne m chi na ana m anaghị okwu ofu ife ọjị ikenga onye abụla ezigbo ihe ọ bụ na ọjị gbara ịtọ na ebe anyị Igbo Nsụka anyị bụ ndị ogurute ọ bụ na anyị na-atọ ọnụ ha ma ọjị agba ịtọ mgbe onye ogurute unu sunu na-ata ha n'unu na ọmụna m nwe ndị ogurute na onye ọzọ anaghị atọ ọjị gbara ịtọ na egbe Nsụka na ọmbụ omenala shi na egbo gbogbo ịghọtago na ọjị nwere nsọ ya na anyị na ọ bụghị ịgbalị iwu ara ọjị mana ọjị ndị Igbo ji agụkọkọ ọhọ m marụ nke m madebere nke m bụ ọjị gbara nnọ ya bụ eke orie ahụ na nkwọ ọjị gbara nnọ ijebe dibịa na-emenụgịta ọgwụ na ọ bụ ọjị gbara nnọ bụ na-asụ gote chọrọ ọjị gbara nnọ ya ba na-eji eme omenala ya ba na-eji aga ọhọ ọ bụ ịga ọrụ ma ọ na-izu ndị Igbo bụ nnọọ ọdụ eke orie na ahụ na nkwọ so ọjị bara uru amachi n'ala Igbo ọjị tọbụna na ihe abụla ihe a na-eme tene pati politikal pati ya na-eme ndọrọ ndọrọ na ọba chọrọ okwu tọbụ onye isi ala ọ bụ onye na-achị steeti na ọbọbụ owute ọjị ewe gọmado ọhọ ndị ochie na anyị bịara eme ihe ya bụ ịnara ha ụda ha egozi ihe a na-eme ya na ọjị bara ezigbote uru n'ala Igbo ịma na ụka bụ ọhụ maba ha ji were ọjị ụka a na-ejivu okwu ọjị mana ha na-awebata ọjị n'ihe ha na-eme ọ dị ka idukwu enukwebe banza ha na-edebupụta ọjị wee were chụọ nta ego ọ dị ka m njekwa ọrụ ekwurekwu ọ laikere mmadụ na-awa ji o nwere mmemme ọ ga-abụ ya na-emekwe masị na ọjị na-ekwesịrị ịkwanyere ọjị ugwu ọ nwere ihe ụfọdụ na-ama ha banyere ọjị mma ọjị mgbe ejikwa ọjị wụọ ọjị awawa ọjị ihe ọjị na-afụta bụ mmeghe ụzọ mgbe ịwakwara ọjị gbakọ ha iri wee wụọ ọjị ihe ọ fụtara bụ mmeghe ụzọ na-emeghe ụzọ bụ ọbụ iwe ọjị bụ ya ọjị nwere nsomọnọdụ ndị be anyị dịka ndokwuo na na-eme omenelu na na-eji gworo aga ọhọ ụfọdụ bụ anyị nkwe medere mmemme ha ka ha evute ọjị onwe nke njere ekwurekwu m ọjị Igbo adịghị nsha ma na onye metahe ya je chọwa ọjị na ike ha eke oyi Igbo bụla ewetara ọjị ike ha eji ewetawe mkpụrụ aghara ahụ ha bịa weta nke mma chọwa ọjị Igbo ndị nọ nke sọpọtụ ha mesị m na m mara ihe m na-ekwu asị m ọhụ na ọkwa na ịma ha adịghị ma ọjị na onye na-agụ a na-asụ ha oyibo ọjị anaghị anụ oyibo a na-ekwu na ọjị anaghị anụ oyibo ma mgbe agbakọ na ebe anyị Igbo Nsụka na ama m n'ọdụ ha mgbe n'Enugu steeti bụ ọgaranya ya okenye bụ ihe na-aga ọjị ọjị gọgbo ovu ihe nwatakịrị kem ọjị asụ ndị Igbo na-asụ na ọjị ezugo na mve kaadị gị ya ọ bụ na mve kaadị na-atụghị iri eto ọ bụrụ teke nke bụ atịrị gị mega rie n'ihi nkete m oke na ọjị ya ga ọjị ndị onwe ihe ọzọ i kwuru na o nwere ndị ọjị na-efu obe ha
like n'ike ọjị a na-efu na be ha ọ na-efu be anyị o nwere nwoke n'ike mụ na ya na-akpọsị na ọjị a na-efu be ha ama ha m nchiwa ogene kpatara mana ama m na be anyị osobe nke anyị ọjị na-efu and nwaanyị hụkwara ọjị na be anyị nke anyị eke ha eji ata ịta oke eku nwoke ọkwa ụdara ada nke daftara ada oke eji eku nwoke ọjị igbo bụ ihe na-efu n'ebe anyị igbo nsụka anyị na ọjị igbo na-efu mana ghọtakwa aghọta o nwere nke ọ bụ ka afụ na ọka ji aka onye nwe eje wọshta ore ome enweghị usoro ọhụ a na-eji aghọta mgbe uyi a ọ na-abịa ijekwa iwe ikeweta akwụkwọ ọjị tụkwasị akwụkwọ n'elu ewere aghọta onye ka ha azụ ndị anụ nkịtị ịkakata akwụkwọ ọjị ọzọ ndị ọkwụ n'elu were aghọta ọjị nwaanyị ọbụla hụkwara ọjị enweghị ike ititawa ọjị na oke eji achọwa nwoke ka titara ya bụ ọjị ya na ọjị were nsọ kwado ụta adụgwa m shọ mana eme ihe ọmụta nwụcha nteme anyị na-eme owe nwaanyị hụrụ ọjị n'ukwu ọbịa kuo une nwoke sha biko ebe a tịtara ya ọjị ndị a bụ ndị mara omenala ọkụfuru be anyị Enugu Ezike o nwere mgbe ọjị bọkọs na ọjị dị nwere mgbe ọ dị nso n'ebe nna m ọjị na-adagharị ọnọkata ụda papa ise na-awọla na ọbụna ọka ya wọchita mana ọ bụ na a na-achụ ezi ma ọjị dara ntakịrị nji maọbụ nji gom na-ewete wute papa nekwa ọjị ya wotere ọ na-gasị na nwoke baba ịma na asụ Igbo na-asụ n'olu mana akwụ ụkwara ga na like be anyị ụmụ nwaanyị na-achịta ha ọjị be anyị ọ dị ka wa na n'ike nwaanyị na-achịta ha ọjị be anyị ruo maka mma wa like wa n'ike ka ha si eme bụ oke gọkwa ọha ọjị nwatakịrị awa ọjị oke ndị n'ike si eme nke ha mana be anyị ọ bụghị ọwọta na awa oke na awa ọjị onye nwata oke nwata kee ya baba anyị pafụtakwa ọjị nwere ike ọjị eze mana n'ike na-eme ha n'ike bụ ha na-eme ha na eze ọkwana okenye a ga-awa ọjị oke gochakwa ọhụ ọjị n'oyihe nwatakịrị si agụ waa ka si ame nke ha na ebe anyị bụ Nsụka okenye nwere ike wachara ọjị gọchara ọjị waa nwere ike gọchara ọjị na ya nwatakịrị waa ndị ọ dịpendịrị ka ihe ọgaranya chọrọ ma ọ na ọgaranya ebe ndị anyị na-eke okenye ịma ọ dị ka ị na-ekwu ịma nwa nkịta na ebe arịba mmadụ na onye mbịambịa ka ha agọwa ọjị bụ ya bịara bee ya ọ dị ka njikwaba ọgụ uche ovie m ọjị aka m evuchiri ya azụ maka obe ya bụ nnọọ aka ha ma agọwa ọhụ bee ya and ọjị na nwata a na-agọ ọhụ ọjị mba okenye na-agọ o nwere ihe ọzọ na-emerụ n'ala Igbo Enugu steeti anyị m mara ma ọ na-anọrọ m na Anambra amashi eburu m aka mgbe m nọ ya Esulek na Anambra steeti mana o nwere ihe na-eme anyị na-anaghị eme n'ebe anyị ọ bụrụ na Anambra steeti be na-ewetara ọjị nọ na-achị ego na asị gị ihe a bụ ọjị anyị ga-eme ya na Nsụka anyị ga-eme ya n'ala Igbo Nsụka ama mme ndị Kano na-eme Anambra na-eme ọ bụ na ịchịgo ego n'ọjị na Anambra na ga-awa kama ya bụrụ 10 naira ịghachi iri ego ọjị asị gị na ihe a bụ ego ọjị ọ ya bụrụ ihe a na-asị gị na ọjị na-ejeghị ije ihere ma ọ dịghị be anyị iwetara n'ọjị asamafere sama ọjị n'oyihe ọsọ ihe mmadụ nwere ike ntegha na ọjị maọbụ sọ ọjị ya bụ na-achị anyị na-achị ego na ọ na-amara mgbe anyị emeghe line na ọjị enwe ya Anambra ya n'ihe anyị na-ekwu ya asị na ihe na-achị ego n'ọjị n'ihe na-achị n'ego n'ọjị bụ moghe ha na ekọwa na anyị ndị na-amaghị mata ihe na-achị n'ego n'ọjị mgbe anyị ji emeghele line na anyị mee ndị ọzọ gwa anyị ihe uru ha fụrụ ọjị na-aba n'ala Igbo ma anyị ya melekwa ụkwu echitebe nwaanyị nwe egwu ibe anyị ka anyị meghe line n'ekwentị anyị meghe line n'ekwentị anyị ka ndị na-ege anyị chi n'ụma gwa anyị ihe uru ha mara ọjị na-aba n'ebe ha Igbo onye Igbo Enugu steeti Igbo onye Imo Igbo onye Anambra Igbo onye Ebonyi Igbo onye Abịa mgbe ishile ịkpọ anyị na line anyị jikwa ya kpọnwụcha
ya bụ 070-681-58029 070-681-58029 ịgwa anyị ha gị gwa anyị mgbe isi akpọ ịgwa anyị uru mara ọjị n'abalị bụ unu na ọ bụrụ bụ na-achị ego n'ọjị ịgwa anyị ihe a na-achị n'ego n'ọjị rubi kpọmalekala anyị n'ofu n'olu be anyị olu Igbo be anyị mmadụ niile na-anụkwa oyibo n'ọkwa mkpọwakwa me n'oyibo ngwa kpọọ n'oyibo maọbụ ya ka 07068858029 ka ịghawakwa ọnụ akpakwa okwu ụja kpore na akpụ ọ bụ ọkwa iburu jiji akọchịrị na ya anọkwara oge ekere ewa ya na-akpịchị ha aka ya akpịchị ya kpechewakwa nke gị ha ọwa ka ịwakwa ọnụ anyị mara ka ọ jide uche oyi adịghị njọ anyị ma nna anyị niile ọ bụ ka anyị ji wọta bụ ka eji wọta ngwa ya ro kpọmaleka gị eze ka anụ zuru ụlọ anyị n'okwu anyị nke m ngwana ọ dị mma nne m gbaa anyị n'akara 090-727-59950 mkpọkwakwa ọzọ 090-727-59950 gwa anyị Enugu ọkpagbagodi okwu anyị ji taa uru ọjị na-abalị ihe eji ọjị eme echichi o nwere ma na ala onye ma ọjị adịghị na anụghị enwe isi o nwere na-ege nchi tọbụ na unu vutere unu Bolivar Von na a na-eji evugara ego bụ ndị bank vuru ego ji unu vutere ndị ọgago ma ga-ejighị ọjịji abịa a na-ekwu okwu onye a na-afụ a na-tasụ n'ala n'ọma ọjị bụ mbụ ọjị bụ ọgaranya ọjị bụ ihe bara uru n'ala Igbo Enugu steeti na ala Igbo anyị ile anyị magọrọ ọ bụ na ọjị gbara uru n'ebe nna gị na ala be unu na-abụghị Enugu steeti maọbụ Enugu steeti ịkpọ anyị na ihe na anyị kpọrọ mara 070-681-58029 ịgwa anyị na ha na-abịa ọjị dịkwa bụ na ihe na-ebe ji ọjị eme na ha na-abịa eji ọjị eme a na-agụ nwatakịrị ha na-eji ọjị agụ nwatakịrị ha n'ala Igbo ma ọ bụ na na-aga ha ihe ndị ọzọ na-eme n'ala Igbo eji ọjị eme ka anyị ọjị dị ka a sịghị etere ụgbọ etere ogiri n'omi bụ isi oheyi ọjị bụ ka isi ihe niile isi kpokọta ihe niile na inekọta na-eme n'ala Igbo ọ dị ka idukwuo na ije ọbụla mmadụ na-eje na ọjị na-edo obu na ọjị dịka ndukwu na ọjị na-eje ije ihere na ọjị na-eweta udo ọjị na-eweta agamnihu ọjị bụ ihe eji agọ ọhụọ mgbe ụya and mgbe ndị gboo nụkwa agọ ọhụụ bitu ọjị ihe a ka na-akpọ bụ ndị nna aha papa ya bịa tọọ ọjị ọhụ bịa tọọ ọjị anụba ya bịa tọọ ọjị hụrụ bịa tọọ ọjị ọnwụnụhụ mgbe eji nsiri ihe dịka ụgha ihe gharị maka agbamnkwụ a na-ekwe agbankwụ mana a na-agọ ọhụ ọjị mgbe ohi ndị gboo na-akpọku bụ ndị gboo nagoro nna nna ha mana kemgbe anyị bụ onye bụ na jekwara agọ ọhụ ọjị o mekwara n'afọ nna n'ọkpọrọ Jizọs name n'okpere ka ekpere ọ dọka na mmadụ zuru ihe gị na ọbịa bụ na mmadụ kpakpọchiri gị ara ị na-ama na ha oyi iji agbakwu eji achọ na-ekeri ihe onye mmiri ya enwere ike ya na-ewuru ihe m na ọ bụ na-achị m ọkpakpọchi m ara na ụzọ ọ bụrụ na m na-ekpechiri ụlọ ọrụ na-ekeghị ihe ya na ọbịa bụghị Uchenna chagbakwukwe m nnekwu ihe ndị mụ na ha na-arụ ọrụ mere m ọ bụrụ na enweghị onye gere m ncha ha mee ya na ọdụ nke ha ji bụrụ ma nwere m ike achị m di m na ọ bụ nna m ya na-ekeghị ihe na onye mmiri na ọ bụ na onye na-ebukwere m ego na okweghịkwekwume mbụkwara ezigbo mmadụ anaghị m ejewe ebe ejibi eje achị ya gbuori m onye nnaoji m ụgwọ nna m ọma na ọbụji m achị m isi na oji ụgwọ ọwa onewa nkene ashima na ọkwa ọwa ise nọchịkwa na ya na-eyi ma na ohu n'ọwa mana o kweghị kwukta mụ na ya hụkwa ọrụ jesiwe ike ihe dị ọrụ nwoke ọmụba maka na mba nwaanyị mma nke ọjọọ o were ọjọọ washiri ihu eji shi ndị iji ha ka na-eti ya aka n'obi na ọ bụghịkwa ka ejikwu ebere ka ọ da na ụka akpara akpa na-ejikwa isi ekwe che eji emeti ya aka n'obi na-emewere ụkwa na ịkwa nri ọ bụ awashiri ihe eji ọjọọ gbara ya nọ ndị eje a na-ewere eke ya jedowa ya ihe ọma ya bụ na-eji
ma ndị mma ndị iji eji ọjị arịọtụ ha enwere ike eji ọkụ na mewe nwata awasịrị ihe eji sheka unu chichewe mbara eji na weji na ihe ha baba mmadụ na-ama adagharị na enweghịkwe nke ha ziri mmemme na ọ bụ unu gbatakwa ọsọ ihe mee ka ị na-ahụwa ihe dịka eji ọkụ ọma na amaghị n'ọwa were onye nke ji ụgwọ o metụ ya aka n'obe ọ bụ ha ọgụ ọ bụ ewere ndị watara na ụda na ejikwere ọjịshị ka unu gbakwukwe mmeri ma mba na ha chọrọ na ọbụrụ ereshi ọ bụ ereshi na eji ọjị arịọtụ ndị mma jiri arịọtụ mmadụ eji ọjị eji arịrịọ n'ụdị ọbụla ọ dị ka ihe i kwuru ọjị bụ ọjị eji ihi ihe maka akwa nọ dịka ije ka abụ ndị na-agọma na-eji ọjị agọma ọjị bụ ihe izu o ji ekwukpo okwu o nwere ndị na-agọma ma o jighị ọjị o nwere ndị na-adịgọma ma o jighị ọjị ọjị bụ ihe mba ji ekwu okwu ndị ma na ọjị na a na-atịcha ọjị atịcha ka ọ dị asọ iwere ego ọhịa maka ọ bụ ha iwunukwa ọjị na iwe ire ebido nke izi bụ na asọ ya bụ ọjị mi sakada omi ụfọdụ na-eji ọsọ anyị atịcha ya bụ ọjị ka ọjị dịrị asọ bifo iwe jiri yọwa ihe a na-ayọ ayọ ya na ọjị eji dịrị mmadụ asị ka eji agba ndụ mana korota ahụ maọbụ na arụsị o maọbụ nke ọbụla kwa ọjị irie ọjị na-enweta mkpa ọ dị agbagide mkpa akwadebe aha eji ọjị nwanne m asị na mma anaghị kwuwe eji ọjị na dịka nwanne m nwaanyị kwuo mere eji ọjị o nwere ndị nwere alụsị na ebe ha ọ na-abịa iwere ihe mgbe ọ nọle na alụsị na-abịa ọgụ ọ bụ ọjị bụ eji asụ alụsị na-ekweghị okwere ihe m ma m enweghị ike unu bụ alụmanụ m ọgụ ịgọ m ọhọ na alụsị nfu ma ekwenyere na anọ na-abịa alụ n'ụgọ ọgụ n'ihe ọzọ dị n'ọjị bụ na ọjị anụkwa ga-eju ahụ tita nkata na ọnụ ga-eju ahụ mana o nwere ihe ọzọ eji ọjị eme ọ bụ mgbe ele na ọbụ ihe omenala ụmụ akwụkwọ na-atọ ọjị ma ha ọ na-echu ụra na-achọghị ochura na nwere nnene maọbụ egzam echile ọ kwụrụ ekpụrụ ọjị na-ata n'ọnụ ga-ekoro achị ga na-achọ ọbọ ama m na-eme ndị ọzọ ha ọjị na-echukwu ụra ọdụ n'ụdị na ụdị nte kpụrụ ọjị na nta na-ekedo m ụra ga bụ tụtụ echile ịma ụwa na nke ndị nka na-ala ahụ bụ ụla ha ekwu ma ụla onwe ka onye nkanụ iyegodo ọjọọ bụ na ihe na-ekwe ọ ga-ala ahụ ite ọ na-ekwu ụra n'ebe ọ na-ekwu ọ na-ekwukwa ụla ihe ọbụla ọ tanakwa na ọjị nwere ndị ọ na-echu ụra ma nwere ndị na-anaghị echu ụra ya nọ na-abakọ m uru maọbụ na-achọghị okura na-ajịkwa na vigil ma ọ na-ajịkwa ine na exam ịtọ ọjị n'ụra anyị ga-agata gị n'anya anyị ga na-asị unu kpọọ na anyị na 070 681 58029 igwe anyị ha gwa anyị mgbe akpọ na igwe anyị uru ifuru ọjị na-aba n'ala Igbo na ebe nna nke gị ma ọ na steeti nke gị ma ọ na obodo nke gị ma ya eze chi mọnụ n'ihe ọjị na-aba na ọjị bụ mkpụrụ isi a na-akwa anyị n'ugwu amacha amacha from rubble to a mansion to a palace. We've read about good governance, our students of political science, public administration, history, management. But today we are seeing that in practice. Governor Peter Mba is focused on delivery, and we are seeing these key indices of delivery in Enugu State. During the campaign, he promised that his administration was going to revamp all dormant assets, all moribund assets. And today, the presidential hotel is a perfect example of what he meant. Today, the ENUGU International Conference Center is a perfect example of what he meant. Today, the Niger Gas Company Limited is a perfect example of what the governor meant. The governor has been doing a lot in terms of good governance.
once said that the problem with Nigeria is the problem of leadership. Now, Governor is leading the way, showing the pace, and telling us in practice, in real time, what leadership is all about. His government is intentional. The intentionality of administration, the intentionality of delivery, the intentionality of governance. Fantastic. Everything is working, and this is how nations rise. This is how government should be in Nigeria. Focus on delivery. Governance is not a rocket science, and Governor Peter Mbah has just shown that it is all about selflessness. It's all about having the interests of the people at heart. It's all about prioritizing the welfare of the people. Governor Peter Mbah has done what many leaders have seen as rocket science, as impossible. That can-do spirit is what is being reinvented in Enugu State. If all leaders in Nigeria can be like Governor Peter Mbah, then our people will have no business with poverty. Our people will have no business with joblessness. Our people will have no business with hunger, because the governor is creating thousands and thousands and thousands of jobs for the people of Enugu State. Imagine those people who are working here. When you move around this facility, you see hundreds of people working here. In Hotel Presidential, other facilities, the smart schools, the type 2 primary health care, the 5-star hotel, the international hospital, thousands of workers. We should be able to reciprocate by paying our taxes. And what the government is asking is not too much. A fraction of what you are earning. Akwa Enugu amashi na-ejigo ọjị agba bọọlụ, ejigo ọjị egwuregwu. Ifuma nwatakịrị ji ọjị egwuregwu, ịma na ọgwụrụ na ọ bụ ọjị Igbo. A na-eji ọjị Igbo egwuregwu. Ọjị Igbo ihe ọ na-arụ karịrị. Goro na-egocha ya ezi. Goro abụghị nke ndị be anyị. Goro abụghị ndị be anyị na tara ndị ugwu tagbe izeghe na enwuke rachiri mmanụ. Ọ dịghị hom na ebe anyị n'ọbụ ọjị be anyị ji eme ihe dị iche iche na-enye anyị aka na ndụ. Ọ bụrụ na ị mara ihe ọjị na-eme na ebe anyị, na ebe nna gị ikwu anyị na fon. Ịma akwara ihe eji ọjị eme n'ebe mpaghara nke iji. Anyị na-achọ igo. Gakpo anyị n'akara 07068158029. Ịkpọkwa anyị kara anyị ka unu ji eso ọjị n'ebe nke iji. Maka na ọ bụghị ka eji eso n'ebe nke m, bụ ka eji eso n'ebe nke gị. Ọ bụghị na ọ bụ okwu n'ihe anyị nawakane. Maka na ọ jebara uru. Ya rụ komelekala anyị nke elu na ma ama ọbụna ọbụla mba ha ejekwu na anyị. Born in 0 09072759950. No ya. Adị mma na ihe anyị na-ekwu bụ na ọjị nwere ike igote mmadụ eje ikpe ekpere ma imesara aka ogote ọkụ gote mmanya. Ọjị adịghọkwa iri ya ịma na obidoleghi ehokuho mbe nke anyị kwuru mere o nwere mgbe anyị kwuru maka ịgba bọị idiri nwa gị na ojiko bee na ya gbanye abọị mgbe gị ejigo ọjị ịma na ibido enweghị na-egeghị chi o nwere nọ na line ma anyị malekarị na ị na-akpa anyị ma ọgwọ ma anyị uche ka o si dị na hello gwa anyị Enugu steeti OFU bụ saa kene m ndị mma na-ekekwe nchụfụta ọkpa n'amadi anyị nna anyị gwachi ịchọpụta m ọkpa n'ama m ọmụde m ọzọ ihe ka bụ nke bụ na ụlọ ya nwaanyị nọ nke mma ọka wụ na nwaanyị na-eke nchụfụta ụkwụ n'ama adọjikwara m mmọnwụ
Mana ya na-eti mmadụ ihe ọma. Ọkwa ntipịa ya nka anọ na ahịa bụ ndị nkanụ na-edo mmadụ echekwe ya ọ dịkwanụ na ebe okwu onye na-anọ andị mana nka nna anata gị ihe ọ dịkwanụ ndị agha bụ ya na-ebu iji akọ buziri n'ọwa mụ na-ekwu ezi mmadụ ta ịchịa chimana ya ọnụ n'ihe anyị na-ekwu ịma na ihe dị n'ọjị a bụ nkụzi eburu bịa ebe a na-emezi ọ na-adị ka o nwere ihe ọzọ dị n'ọjị ọ bụrụ kịta na o nwere okenye ị chọrọ ijekwu n'ala Igbo ịchọ ka oge ege ntị ọfụma ịbịa na-abịa gị na ya keneche wefụtegodo ọjị na akpa ifụ na ọ ga-alelaksizi karị na ihe iji bịa bụ okwu nwere isi ịghọta ndị Igbo na-atụ ya n'ilu n'ugwu ọbụla ga-eri efi ga-eri ebine n'ọchị bugodo okwu ọbụla ịbụrụ ma na wọkshọp ma ọ bụ na o nwere ihe chọrọ ime eche ka emezewegodo ịnụ nwaanyị ifestin ị ga-ewepụta bụ ọchị bifo enye ọdaten mana duto belivu anyị na-enwezi kịta ọ na-adịzi ka ọ na iweta ọjọọ ọbụla ime arụ ịghọta ọnyanwa bụ ishu mana ọ chịkwa m kwube ekwube o nwere ihe ọjọọ dị n'ọchị obodo ọbụla nwere ihe eji mara ha and ọ bụ ha na imeghị ihe otu ahụ esi eme ya ịfụ na ọ ga-aghọwa gị afịa and ọghọwazie gị afịa ahụ ịkpọwa ekwensu ọbụghọkwa ekwensu it's just that you follow the due process ọnyanwa bụ the thing ọchị bara ezigbo uru n'ala Igbo ndị Igbo enweghị ike imewe ihe ọbụla tọrọ atọ aghara iji ọjị bịa n'ihe ahụ and ọjị ahụ ga-abụdị ife enye ọda ten even mgbe m gara agreement mgbe nwa ewepụtara ọjị ozugbo kpọwa ndị dị ebe a kedu onye nkanụ kedu onye n'ike kpọwụ ya ifu gị anị ndị isi ụka nọchakwa ebe ahụ so mana kịta na-emezi ya even o nwere my friend bụ prọfet na-ewu ewu n'Enugu a mgbe ọ na-akọrọ m akụkọ na ha jere Israel ndị ọbụla na-eme mana ozugbo onye wepụtara ọjị na akpa ya ndị niile na ebe ahụ onye ọbụla gee ntị ebe niile nọrọ nwayọ iwepụta ọjị ahụ ekpecha ekpere ndị ọzọ na-achịkọtezi ya na-ajụ ya onwere ọzọ mana ofu ahụ ka ya ji as he was led mgbe ya na-achị ime the travel so ihe m na-ekwu bụ ọjị amaka ọjị dị mkpa n'ala Igbo ọjị amaka na-achị ọnọchi mana anyị n'ọhịa anyị na-ekwu dịka anyị si egwu ndị mana ọjị na-asọ ụzụ hello ọ dịka line n'afọ ma gbanye ọzọ na 07068158029 ọ bụrụ na nwere Anambra ya akpọ anyị ma ọ gwa ihe na-achị n'ego n'ọjị iru ọ na-aba ihe na-ebe ha ma anyị eze mụta na anaghị amagbu ha amagbu nọ ya adọghị mana ọ bụrụ na onye Enugu steeti na ọdọ ihe hello good morning. Ana m ekele unu ana m ama ihe unu ekwu abụ dachesi ekewa eji m afọ nke na nkanụlọ wee na-ekwu eziokwu atụmatụ unu ọ mara mma n'ebe ọ dị ukwuu ogugo nọ n'ime ya n'oge a ekwesịrị ike na ọdị juru Eastern Zone a niile ọrụ Enugu steeti Ebonyi Abia Imo and Anambra even beyond because na ọchị na-ezigota mkpa enwere ihe mere na be anyị asụsụ many years ago echefuo m ihe anyị ihe ezigbo egel na be anyị toro nwoke na-esiri ihe ọnwa na-ịtọ ihe ezigbo wọrị ịkpọ ihe ahụ onye na-eji wee bịa na anyị so ndị okenye wee kpacha mba wee chee ọ bụrụ na ọnwa ihe wee chịkọta mkpụrụ ọchị na-agba nkịtị mkpụrụ ọchị na-ahụ ndị ugawa nwa ya wee bịa ya ọchịchịgo ya sarapụtodere ka ha ga-emebi ihe niile ha ga-eji ha ọgọ ma ọjị anụ ihe m na-ekwu bụ na ọjị dị mkpa n'ebe ọ dị ukwuu ọjị anụ akọrọ
nwanne m chi na ihe kwuru bụ ihe mere eme ọ ka na ịkọ gwara ịkọ na-aga na agbụgbo na ọjị bụ ihe a na-akwanye n'ugwu n'ala Igbo ndị ma na nwaanyị a na-agọ ha ọjị nwaanyị a na-aga ọjị dị na-akwa onwego na mgbe nwaanyị na-aga ọjị n'ala Igbo ile ụmụ nwaanyị mana ije na ebe anyị mgbe Osuka na ụmụ nwaanyị na-ere ọjị o ụmụ nwaanyị na-ere ọjị goro ọjị poju na akpaga na-ere ọjị bụ igoro ọjị nwaanyị nọ na-ere na ha agọghị ọjị ịmakwa n'ihe iji ama na ọjị bụ onye vu akwụkwọ nri chete moto na-eje nrere na-akwụ ezigbote agbagiji ego na opere moto mana ọ bụkwara na ndị nke ọjị akpa ide na wee kpa mba na ọ bụ ha bụ na-agba moto maka na ego ohu mkpụrụ ọjị ịma ego ne ohu mkpụrụ ọjị Igbo ha mba ịma ego n'ọba na ebere ọbụrụ ọjị Igbo gbara agba ọ bụ gị chọwa jikwe ya na 15 nwụchakwa Nwụchakwa ọjị na-agara ezigbote ọnụ nwụcha ndị na-ere ọjị ji ezigbote ego mana ogwe m na-agbawoju m anya nke mma ịma na ụmụ nwaanyị na-eme eze nwaanyị chiri ha na-eme eze nwaanyị kwa ka ha na-agụ ọjị n'ugwu ha oguche mana ha na-akpa ekerekpe n'ụrụ ihe mere bụ na mbe ịma na like udo eze nwaanyị a na-enwe n'ebe anyị o nwere ọnụ arụsị ha na-enwe o nwere na-eso ha bambọm so o nwere mmadụ ihe ọ na-eme ọ dị m ka ha na-aba ha kpechekwa ekpere wute ojo ha chụọ nwoke ka nwoke akwa nakwa na-anọ o nwere ike gochakwa ọhụụ n'ọchọ ọ dịrị nwatakịrị obere nwatakịrị si agịbịa wagharị ya ọjị ya wagharị ọjị ọjị bụ ihe dị nsọ n'ala Igbo ọ bụ ọha ile ha na-awa ọjị dịka njọ nwaanyị chiri echiche a ga-awa ọjị n'ebe anyị ọ bụrụ na o nwere onye mara dere n'ikwu nne gị ịbịa n'ikwu nne gị ma ngọwudu ma ọjị n'ikwu nne ka ihu na ọjị dị nsọ ọjị dị agbagide nsọ ọjị dị ebube ihe a na-eme n'ala Igbo ma ọjị ebidoghị ya n'onweghị isi ihe ọsọ ya bụrụ na nwa gị jekwa ya amụ ọrụ ma ga-ejikọ ọjịji akọwa ihe ji o nwere na-egeghị chi mana ọ ma ihe ọ na-eme ihe abụla ihe a na-eme n'ala Igbo ịbịakwa ya dịrị mmadụ ihe anyị otu dịrị mmadụ ihe ọjị bịarukwe kpa obi onye ọha ede nọọsụ mgbanwụ n'ọkwa maka ọjị mma iwetara ya na ịma na ndị be anyị Igbo Osuka anyị na-echi akata kpechi ọmabe ọkachasị ọmabe o nwere onye ọ bụ kwadochiri na mma ya na-afụta ma awaghị ọjị na mmanụ mmanụ ga-afụta o nwere ka ma afụta na mbụ shi afụta n'ọnụ akpụshi maka ndị baịs nọ n'ala be mmachi afụta ịwa ka ọjị na mmanụ fanụ ga-afụta ọjị ama abụla oke mma ọka ụmụntakịrị mana onwe onye m ọkwa nwaanyị mụrụ nwa mana o nwere ụdị njem ije ka eje n'iwe foto dịrị ọjị kpee ekpere dị n'ihe ahịa gọọ ọhụọ shani nke ma ijikọ ya bụkwa duwe gị n'iji ekwe n'ịchịwa ha ọjị na nakwa agba ahwa maka o nwere ụfọdụ ndị na-eme ihe omenala ji ọjị agba ahwa dịka okpechekwa ekpere na ọwachakwa dị ọjị na ọchị ha ọjị ọhụ nke egosi ya na ụdị nshi ya bụ ihe nkwugo mere na anyị na-abụ nwaanyị ọjị be anyị okwu eshi ifu ịma na ndị ichie anarago ekpere gị n'ihe na-ekwu bụ ihe gara aga ọ bụ na ha ncha kpuchiri ifu ịma na ihe eji eju m ese ọ bụ gịnị na-eme na o nwere ihe mmerụ n'ọjị na-ekpere gị n'iwe mara na ọjị ọhụ na o nwere ihe dị na ka o si desi n'ime anyị ga na-asụ na oge anyị ga na-achụ ma ozuru ya ro kelemeleke ndị be anyị gara anyị oge anyị razu ike efu na ọhụrụ 5 minutes na nwaanyị ọcha bata mana ọ na-anọ ọrịa mgbe na-eke 11 ọ dị mma ndị be anyị anyị kene unu kenesie unu ike unu ahụ agbagide okwu anyị ji bịa taa na anyị na-agwa gị bụ kwanyere ọjị ugwu ịma ha kwa eji ọjị aga ọhụ jiri ọjị gọwa ọhụ gọta ọrụ onwe gị na ụmụ ezinụlọ ọrụ na ụmụrụ ntị ihu ọma na ọjị na-emepe ụzọ mgbe a na-emepe a na-awa ọjị mgbe igochikwa ọhụwa ihe o gosiri bụ mmeghe ụzọ deme na anyị ekene unu kenesie unu ike kene ihe na-emere unu ibe asị m na igbo n'aka na igbute mma igbo n'aka ekpe igbute mma aka m bụkwa m ume yalo nwa eziagụwo ihu nga m ikpo ngwa rubi chinwe keleme ndị ba ụwa niile unu mara na unu ọjị bara uru ji nne ijekọkwa okwu nwaanyị ji ide ọjị ijewehe na arịrịọ dị ka ji ide ọjị maka na o kwesịrị ka igbo niile mara nsọ ana edowe nsọ ya
bawakwa nchiama na izu ụka ọzọ unu anọkwakwa onu ya bụ ma ada unu Chinwude amasụ ndị Enugu steeti anya na oge anyị nchi ọkachasị gọvanọ anyị na-arụ ọrụ jisike amasị ndị Igbo Nsukka n'ụlọ ọrụ na anyị nwetara VC bụ onye Nsukka echite bidoro UNN ya Simon Uchenna ọtọ anya ugbo ndị be anyị anya na onugeme anyị chi na ebe onye a ga na asị na m na onwe mgbe Uchenna Eze onye Okwute Ezochukwu Oji Enugu Ezike onugeme anyị chi ebe onye a na anyị je weta ihe ọzọ anyị ji akpa kpanyị n'ọjị ugwu ọgwụ ọjị bụ ọgaranya mana kpanyị n'ọjị ugwu na Owerre nsọ anya na ndị be anyị eze amacha amacha Enugu State National National bụ ka e ga-eme na ọ bụ emekwara nwe mezi ọnwa ọzọ ya ya ịbaka mba komkom irize jise na komkom eso ma lichore chechalụ ma